Ladies? Ladies? Hello, sir. I said, Ele is for the meet the cases. Ele how? Ladies? Ladies. More. Ladies. I don't understand. Ele hinga kwani. Ladies. You go go each other woman bani mulu biko. It's me slow. What's the one? I'm not coming over. Don't know. It's me slow. It's me slow. No. What tell him this? Next, not working. I'm not working. Imramo, Makachiko. Isigu, red. Color. We're going to put tang. Mam negras. Kona balenya, Iridim salad, yana appreciate. I'm going to no cotton. Yana odra. Mother asked the doctor so Roshishi Meja. Haram odra. Odribo. Ele wahaga. Ele yamene phone. On phone mo. Hey. Phone guko. Obubu ye na otolo tananti o. Makachi. Hey. Eu quando onye ole. Ele hebre here. Oh, good phone now. Akwi so phone gị na-egbu ime. Ogbugbu ya na dịkwa danger. Ogbo ya ka o wa, ogbo ya ka o. Ushi ogbugbu ya na-eso tanana. Ngwan Enola di. O tare ka nwa no nge ebubu jim no ka mbe m no nge elu ahụ ni okne ma agbo. Agwo wo no to. Iwo nyan le to. Mag gini egbu opi ote egbu opi ike kwa ịga gị anọchi. O bezga na nwatakịrị wurele ọbara nwatụrụ so nwe ma nọ ga-erisi okene eme agba obi maji bego nọ na-eme exploit gịbịa nga were ahụrụ nye jisi onwe gị oyi ụdị onye gị mege lụọ ya kpụrụ ya gawa obodo oyibo adị ụmụ Igbo ole n'ụlọ obodo ohi kpụrụ ya ga ote ya wuru udu ahụrụ ote nye na alụ ha Naịjirịa adị onye ka nwere green card ya were ahụrụ nye gị onye red card n'ime onye na-ala ibie n'ala nwa m obi ọma dị ote ma nọ ọma ekejisi oyi n'ọnụ ọchị wuru udu ahụrụ wuru opi ike kwe gị anọchị valve ya egoro oge nwedị jilalụ pụọ nye ka ọ gaje nga adịghị elu emechikwa m kwado gị ihe mbụ n'obi ọrụkwasa ajịja m jiri na anyịkwa ahụrụ ndị mbọ nyere ahụrụ nye ori ekwe nyekwa agụ ka ahụrụ afọ ụmụaka fọkwa agụ ka nga furu eru mmiri ịbịara were ahụrụ nye dị mkpa ha ka m nye ji samuel ledote m riwo nwa ọhụrụ ka m si n'ụlọ kwadocha ọma ijila ahụrụ nye nwa ma ezina m agba nwụọ tụọ ụbọchị na m nọ n'ime Chineke were ọbara nwa atụrụ ọrụkwa ụmụ nwa atụrụ nọ n'egbuga ebe aṅụga ọbara eji m ọbara nwa atụrụ mbiri igwe were ọbara ya ote ji esa ahụ ji ekwe aka ahụ na aka m wụọ ọbara wụọla m ogbu ara ọbara
Agora que não mega. Não conheço não. Asuluka ke kpoga. Eguga malili. Aje ele onye juru ma ajụjụ. O fe gini que não liga ha. Ke go fegele. Edige kpede mo de. Okele ihe megele. Mam saka gam suluka. Oke ihe awu tebụ tenis. Mkpụrụ tenis. Lekwe mkpụrụ ya. Ah. Ke mo wo m. Hey, asaga m akwa ka eriele deti. Gbuo m. Kwafole mmiri. Ele be kwagara. N'ime gota. Na m gị na-eshi ihe ka mgbe. Tifi mama akwọ n'aka. Mba nna m ga-asụ ụkwụ. So ụkwụ ị ga-amara anyị ụkwụ. Ndị mbụ sụrụ aka mekwesara aka. Na ngwa shinga pa mama gị buji agagharị. Mam kamgbe ị bịara iji na-ekogharị. Dị mkpọ ma aka gị na enyocha shi gị na-agbachi otu na-agbachi. Lekwe angụlị, lekwe ebe iji shi ekwositashi. Angle of elevation. N'ọchịgọ. Mana dị mma. Ya wanụ. Anya. Ya Helen nkume. Okay. Ala tere nkume. Atami ata. Kama tonu block bụ 3 ọta. Oye kere. I know. Testimo ya weju. Awụtara ka ilo ihe. O tere ebe amamoma. Na weju. Ya wa akwa ojuku.